ọbụla sị gị na omenala Igbo ada alụ ọlụ, onye ahụ ada agwa gị eziokwu. Onye ọbụla sị gị na gị na chi gị dị na mma ịtaba afụfụ, onye ahụ afụghọ gị n'anya. Onye ọbụla sị gị na deiti nọ na be nna gị bụ nsogbu ị nwere, onye ahụ amaghị ihe ọ na-ekwu. Onye ọbụla sị gị na nọ maka na ị na-eme omenala na ya mere ihe ji esiri gị ike. Ọ bụ nwa ka ị na-achọ? Ọ bụ nwa ka ị na-achọ? Ịchọgo nwa for many months ịmụtabeghị nwa. A sị gị ngwa gụfichaa anya gị. Onye na-ekunye nwa ya ekunye gị nwa. Akwari ọmụmụ dị na be nna gị ya enye gị nwa, nye gị ego, mee gị eze. Ị mara ihe bụ nsogbu gị, gwa Chukwu okike abịa ma na ọ ya emere gị ya. Mmụọ gwa Chukwu na ọ ya emere gị ya. Amamife ị na-agabiga, amamife na-eme gị oge ọbụla ị dị alahụ ụra abalị, amamife na-ebutere gị ọchịchịrị na be nna gị, amamife na-ebutere gị delay na marriage gị. Ọ gị nwa bụ ihe ma ihe ị na-agabiga, I don't know. Ọ na nwere ihe mmụọ nọ n'obi mmere ndị Ifeọma ahụ o mere ha na ọ ya emere gị ya. Ifeọma ahụ o mere ha na ọ ya emere gị ya. Ifeọma ahụ o mere ha na ọ ya emere gị ya. Talk to your ancestors. Onye ọbụla sị gị na omenala Igbo ada alụ ọlụ, onye ahụ ada agwa gị eziokwu. Onye ọbụla sị gị na gị na chi gị dị na mma ịtaba afụfụ, onye ahụ afụghọ gị n'anya. That person ada agwa gị eziokwu. Ọ gị nwa ma ihe ị na-agabiga. Ọ gị nwa ma ọ bụrụ na business gị, talk to them. Onye ọbụla sị gị na deiti nọ na be nna gị bụ nsogbu ị nwere, onye ahụ amaghị ihe ọ na-ekwu. Onye ọbụla sị gị na nọ maka na ị na-eme omenala na ya mere ihe ji esiri gị ike, onye ahụ amaghị ihe ọ na-ekwu. Let me tell you something you don't know. Omenala bụ the key. Ifuru omenala, onye nwa bụ the key. Onye nwa bụ ndị mbido na ndị njedebe. Ọchị gị bụ ihe ya ekwu ihe na-eme na ndụ gị, omee na ndụ gị. Ọ bụrụ na ị na-ebe akwa, ebezina akwa. A sị na Chukwu okike abịa ma ya eficha gị anya mmiri. Ife ha na-eme gị oge ọya bụ oge ọbụla ịtọ n'afụfụ, ịtọ n'ibe akwa, tọ n'arịlị. Ime ife ibe gị na-eme, ọ daga. A sị na tata kwubie okwu na ọ ya bịa na mmezu. Ihe a mmụọ nọ n'obi mmeri ndị a ha ji wee kwute efi na-abụ taa bụ Fraịde, a ya emere gị ya. A ya emere gị nke gị. Onye asị na ya anwụ ọnwụ ike, onye dị otu a ya eje na zere mmiri. Ọ gị ma ihe ị na-agabiga, ọ bụ nya oge ọbụla ị nọ na hospital, oge ọbụla ị nọ na hospital. Ngwa kwubie okwu na ya nwa bụ nyanya ejedebego. Kwubie okwu na ya nwa bụ nyanya ejedebego. Ọ bụ business gị ọ na ọ da aga. Ibe gị na-azụ oge ọbụla ị na-alahụ ụra na shop gị. Were ọnụ gị kwubie okwu ka ị gharazi ịlahụzi ụra ka afịa gị gaba. Gere ihe na-eti gị akwa.